Nke na ọzọkwara n'ọnụ aga. Ọbara. Obiaka nwanna. Ife si ka ngwa gị abụrụkwa ife ọzọ. Echi enu nwaanyị eme gịnị? Sakwa anya mmiri. Anụkwana maka na ọmaka mma. Anụkwana otoro ogo. Anụkwana maka na o jere akwụkwọ. Sakwa anya mmiri tupu ị na-aṅụ. Ife njabụ ife a bụ na o nwere ife nnụrụ. Ngwa afịa ndị ka ekwe n'ife isi m mee na maka na ube nke m eruola n'ọdụkwa na ma bọkwa na ifu oyi onye nọ mana chelokwa nwaanyị ominu na onwe oge ebe anyị etinye anyị gekwa n'ụgwọ nke anyị rapụ n'okwu maka na mụ na Obiakọ apịkọsigo tụlechicha maka ife m ga-eyi na ife nke ụnụ akwa ọ na-apụta narị puku naira 450 ya bụ 450,000. Chelokwa mana chelo ada ọ na-ego dị otu anyị bụ oke mmechi ọnụ bụ ibu n'otu ole ọ na ụmụ mma gara dị mma ka ọdịnị ibu n'otu ole ibu na-eme mgbeke kedu ife na-eme ka e mmekwanị Ngozi ana m enyo gị enyo maka amụrụ m nwoke ife inyere Obiakọ be m n'azụ maka na ọ bịara nnọọ nya amụrụ m ka o si emezi ana m enyezikwa gị enyo ime ife dị na ya ọ bụrụ na Obiakọ azụnye m ụgbọala nchọ ọmanụ m ekwuchakwa ọ bụrụ na ụgbọala ọmanụzi m ebe ahụ ekwu ka ihe mma bụ ekwuokwa m oha nwanụ nọdụ mbe nna ya ọ bụ na mgbe ọbụla Obiakọ egotere moto ọma nnọọ ya onye bụ nọdụ ebe a bụrụ n'anya dagara ile ya ele n'otu a mụ nọkwa bụkọ onye maba achibi m ama nkwa mmakwa m ka ị na-ekwuzekwuru ama m ebe ịkwụ akwụ nne m mekwa achibi rapụ ya nna akọ mana ịmụgo na ihe mụọ bịa kwube mgbe a bụ na ọ na-ego bụ ibu nsogbu adịghị machibi emechaa machi gbaalụ nwaanyị ọma Adam gbaalụ gbaalụ aye mine bachibi no na emezi obuluze gini aye mna tema bayali emi oni Okusaka ala n'ọnụ